Cherigodi, ihe ị na-ekiri bụ Afa Igbo TV. Aha m bụ Nwa-Ada Nnenne. Ihe abụọ ga-egirigi ihe ndị mere n'obodo anyị. Ebe anyị na-ewetara na akụkọ ihe ndị mere eme n'obodo anyị bụ Naịjirịa. Ngwa ka anyị gaa n'ihu. Ihe abụọ akụkọ ndị anyị nwere n'izu ụka. Mbaka gara agọ ibu amụma megide Peter Obi tupu ya ọ gawa ebe obibi ndị monk. Mmadụ 9 ka a zọpụtara, ebe mmadụ 76 na-efu ka ụgbọ mmiri kpuru n'obodo Anambra. Ndị na-eme njem, ndị obodo abụrụla ndị tọrọ atọ ka iju mmiri gbakọrọ na Lokoja, nke mere na ndị na-eme njem ahụ ya ụzọ ha si agafe. The Association of Distributors and Transporters of Petroleum Products ekwupụtala na okporo ụzọ Lokoja akpọchiri akpọchi mere eji nwee ụkọ mmanụ ụgbọala n'obodo Abuja. Ụgbọ okporo igwe Abuja Kaduna ga-amalite n'oge na-adịghị anya. Minista na-ahụ maka okporo ụzọ kwupụtara nke a na Fraịde mgbe ya na ndị nta akụkọ nọ na-enwe mkparịta ụka. Ndị ọrụ mbata na ọpụpụ Naịjirịa kwuru na ha napụtara mmadụ 9 ndị na-azụ ahịa mmadụ na mba ofesi n'okporo ụzọ Kazaura-Daura nke dị na Jigawa steeti na Northwest Nigeria. Otu ụlọ nwere otu ọnụ ụlọ dara na Fraịde na Kano ma gbuo ụmụnne abụọ ndị gbara afọ 15 na 11. Otu ọ dị, ọ bụ nwanne ha nke okenye dị afọ 17 ka a zọpụtara na ndụ. Ị na-aga n'akụkọ ahụike. Ndị World Health Organization ekwupụtala na a ga-enwe mkpọsa iji gbochie igbu onwe onye. Ha kwupụtara na a ga-enwe mkpọsa na soshal midia. Ị na-aga n'ihu n'okwu ahụike. Ahụ ọkụ Lassa. Ọnụọgụ ndị nwụrụ anwụ n'ọrịa ahụ ọkụ Lassa na-arị ibe ya elu abịa na steeti Ondo nke nọ na ndịda obodo Naịjirịa. Pesentị ihe karịrị 32% n'ọkwa na-ebute ọrịa ahụ ọkụ Lassa. Unu anụkọrọ akụkọ ọhụrụ mere n'obodo? Ụmụ nwaanyị anyị na-agbanwezi akụkọ, ụmụ nwaanyị anyị na-akpazi ike. Folasade Ogunsola awụrụla nwaanyị mbụ bụ onye isi oche nke mahadum nke nọ na Lagos, ya bụ the first female vice chancellor of the University of Lagos. Ọkwanụ sọsọ nke ahụ, unu chetara Ntobi Amusan, onye bụ nwaanyị nke mbụ meriri asọmpi egwuregwu nke Commonwealth. Ka ekwenụ maka Sandra Agụebo aka the Lady Mechanic, onye bụ nwaanyị mbụ nke na-arụ ụgbọala. Kedụkwanụ maka Adenike Onyetunde, onye na-akwado ndị nwere nkwarụ, bụrụkwa onye enyemaka pụrụ iche nye gọvanọ steeti nke Lagos maka ndị nwere nkwarụ. Mgbe ọrịa kansa ọkpụkpụ napụrụ ya ụkwụ aka nri ya mgbe ọ dị afọ 20, ndụ ya gbanwere kpamkpam. Mana enwe ihe mere nwaanyị ekweghị ka ọrịa ghọrọ ya ihe mgbagha ma ọ gbochie ya ime ọtụtụ ihe, kama ọ nabatara onwe ya ma kpebie ime ihe pụrụ iche. Ọ bụghị sọsọ Adenike Onyetunde, ọkwa nsọ nke ahụ. Kafayat Sani bụ nwaanyị mbụ onye na-akwọ ụgbọelu n'obodo anyị bụ Naịjirịa. Kafayat Sani dị naanị afọ 22 mgbe ọ ghọrọ onye ọkwọ ụgbọelu mbụ n'akụkọ ihe mere eme nke ndị agha Naịjirịa. Ụmụ nwaanyị ya nọgidela na-eme ọtụtụ ihe. Ha nọgidela na-akpa ike, ha nọgidela na-agbanwe akụkọ. Ya bụ ezigbo ihe magburu onwe ya. Ụmụ nwaanyị jide nke unu ji, n'ihi na onye asị jide nke o ji gosiri na nke o ji ka mma. Anyị ga-ewere ya otu a ka ọ dịnụ na-eru izu ụka ọzọ, ebe anyị ga-ewetara unu ọtụtụ akụkọ ndị mere eme n'obodo anyị. Na-eru mgbe ahụ, nọrọnụ nke ọma. M ka bụkwa nwanne unu nwaanyị Nwa-Ada Nnenne. Nọgide dị na-ekiri Afa Igbo TV. Ka ọ dịnụ.